Hey. Go. Man, you're going to give us a yogurt. Oh, we are here. That's all I mean. Igletumo. Itumnemo. Imete kama gonora. Popule kadike kulie no. Ram kulie kadike kedo pa like come. Ngayon magro. Oh. Hey, kele wanga chana ho. Kamu cek dia. Kadike. I know. Dress kwa na bed. Ngori agbo. Ga bata n'ime ụlọ. Bịa m laa n'iyi. Nna m ga-dozie room anyị. Ọ nọrọ n'ụdị a. Ịmasa achị ịgba bọọlụ taa bịa hazie field. Ahazichekwara field. Ma esi etu gị isi. Ronaldo eti gị isi. Kelechi nwa akari. Ode nje. Ya akari ga bụ. Ngoma ngam do ngori agbo baka no. Ngoma. Yang lang ni yun no. Mana punya kali. Gampang gue lele mu ihe na-emetu m obi ewelite m obi elu dị na-akọsi. Hey, na Africa mara mma nwere ihe na-anọdụ na this place ihe ọbụla itinye nga lekwe. Hey, ere nke dị mma. Hey, Africa unu mara mma. Oh. Si ngori agbo ni bata ni mo lo. Ai nwere la liga ta m lanu ni. Ile ile ko na ebe m. Bata bia men. Enwe chabu. Ọgwụla na-anọ osisi ga-awụ ya nọ na a ga-egbu ya egbu ya kwụrụ otu ebe mana mmadụ nọsa a ga-egbu ya egbu ya gbawa ọsọ ndụ ya. Nne m nwa ihe eji nkwado na ị na-akwadoro m awụdị nkwado ndụ maka otu ada ezirigo nke anọ ma ọwa ise ji ezirigo laligo onye gaa laliliwe dị m alali akụkọ iko ha maka m hapụghị ihe ọma m nọ ngwa na-enwere nwa aṅụrị mgbe ị pụtara nke ledị m anya n'ezi hụ otu m si asị na Fidomina sọ field ihe na-esoro na m ya apụta m ụwa esi bịa masị gbo onwe m na field n'elu gị keke okwute ihe anya sọ mgbe ụlọ gị na-etinye ihe eji a na-akpụte m n'ime ụlọ na-akpọtụkwa ịgbadị sọ ọgụ ka m na-abụrụ ọsọ na onye ọla lụrụ nwaanyị otu mme na-adoziri onye ahụ ndị ya nọ na riski ide aghọta awa mgbapụghị ihe ọma nọ ngwa na-ele achịrịwa kapụ otu ihe na-eme m obiọma nga gị meme expectant sị mmapụta ebe ụlọ bịa magoro gị elu iwu jangloba makwa nga m nọ n'ihe ebe m nụrụ ihe awụ na ele site na na-akpa www.ogele.com ọsụmọsụ gị baga ha na n'ime nga gị nwerere nwa aṅụrị since m bagara nga ihudo ka m na-achị ka eghere fọrọ na bazaar. There is no type of entertainment na-anọdụ n'ime nga ma egwu agbara agba kele nke dị mma tike nketi tike ihe niile nọ nga gị gụọ ya awa na rọmba ahụla m ya nga ọ nọsa yele asị nwa nne m nwa m ziri m ike machi ihe niile dọrọ nga enweghị ụdị entertainment nọ na Africa
maka esi eshiri ụmụ nọnsensị na na-eshi ebupụtara m nga ịba ịga n'ime ebe ị ga-amụtacha ka esi eshi ka esi agba agba ka etu esi agba egwusi ka etu esi eme ncha ka etu esi eme ụmụ ma etu esi eme ezinụlọ ya atọ ụtọ nothing you cannot onye ọjọọ bụ ime shọọ ka mgbe naanị ga-anọrọ ya Please, our people, you can see the way we are smiling. If you want to make yourself happy, if you want to renew yourself, if you want to remain like a baby, join us, follow us, line up, run with us, march with us, mingle with us, rapport with us, tangle with us. Let us zoom into www.ogene.com. Ebe you will smile like we do, isn't it?